Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Kwa ka anyị lee anya n'ebe atọ n'ilu isi 15 amaokwu nke 18. Onye iwe ọkụ na-akpali obi ọjọọ, ma onye na-adịghị ewe iwe ọkụ na-akụjụ esemokwu. Ilu isi 15 amaokwu nke 32. Onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ ka mma karịa onye dị ike, ma onye na-achị mmụọ nke ya onwe ya aka mma karịa onye na-ewere obodo niile. Ịma ihe ọ pụtara ịchị mmụọ nke gị onwe gị? Nke a bụ ihe niile m na-ekwu maka ya banyere nchịkwata nke onwe. Ọ bụghị ịbụ otu niile ihe si emetụta anyị na-aga. Bịa ka anyị kwuo eziokwu n'abalị a. Olee otu i si achịnwu mmụọ gị? Olee otu i si na-achịkwatanwu otu ihe si emetụta n'arụ gị na echiche gị, okwu gị, echiche gị na otu ihe si emetụta gị? Olee otu ha si na-achị gị? Ihe a bụ ebe anyị nọ. Nke a dị ka ihe ọzọ edere na mgba ojii. Ito n'ime ha. Echela na iji ebumnuche bịa ebe a. Ị bịaghị ịhụ otu m dị na mmadụ, ma ọ bụ na ọ bụ ihe ị bịara, mana ihe ọ bụla Chineke eji kpọbata gị, nke a dị m mma. Ihe anyị ga-ejikere maka agha nke na-abịa. Anyị ga-ejikere. Akwụkwọ nsọ si na ụbọchị Onyenwe anyị ga-abịaghachi, ndị mmadụ ga na-agarawa ihe dịịrị ha otu ha na-esi agabu ya dịka ọ dị. Mana otu ntabi anya dịka onye ori n'abalị. Kraịst ga-abịa, ma a ga-enwe ịkwa akwa na ịta ikikere eze. Anyị achọghị ịga n'iru iwepụ ihe. Agaghị m ezu oke mgbe Jizọs na-abịa, mana ana m agwa gị, achọrọ m ịka mma karịa otu m dị ugbu a. Echeghị m na ọ na-esogbu Chineke ma ya o zuru oke ma ya ezu. Ọ maara ihe o nwetaghị mgbe o nwetara anyị. Ma ana m agwa gị otu ihe, Chineke na-achọ ịhụ anyị ka anyị na-aga n'ihu. Ma ọ chọrọ ịhụ anyị ka anyị jisiri ike na-eto n'ime ya ma na-eme ihe n'ụzọ Chineke. Jizọs enyela anyị ndụ ọhụụ, ma ọ sị ị ga-ewepụ mmadụ ochie ahụ tinye mmadụ ọhụụ. Ma ị ga-emeli ya, ma ị kwesịrị ịchọsi ike. Ị kwesịrị ịchọsi ike ịkwụ ụgwọ ahụ. Ilu isi 22 amaokwu 24 ruo 25. Ọ sị gị na onye iwe emekọtala ihe, ka ị ghara ịmụta ụzọ ya. Ma nke a bụ ihe dị egwu. O nwere ọtụtụ ndị iwe n'ime ụwa taa. Ugbu a, ndị ụfọdụ na-ewe iwe ruo ogologo oge ruo na ha anaghị amazi na iwe na-ewe ha. Ha adịla ilu, ekweghị ekwe, njọ, nkọcha. Ọtụtụ ndị iwe na-ada mba n'obi. Nke ahụ bụ mgbọrọgwụ ya nke ịda mba ha. Ọ bụghị ha niile, ma ụfọdụ mmadụ nwere ihe a nke ha na-emezibeghị na ndụ ha. Ime ogologo oge m were iwe n'ihi na nna m kwasoro m iko n'ike, ma agagharị m n'ezie wee mara na nke a na-ewe m iwe. Ma oge ọbụla nke ị nwere ihe nke a nara gị nke kwesịrị gị inwe, ọ bụrụ na ị nweghị nna, ọ bụrụ na ị nweghị nne, ọ bụrụ na nne gị ma ọ bụ nna gị bụ onye aṅụrụma, e nwere nsogbu. Ma a ghọgburu gị site n'otu ihe. O nwere akụkụ ndụ gị nke ga na-asị nke a abụghị ihe ziri ezi. Ma echere m na ụwa a bụ ụzọ ruo ogologo oge. Abụbụ m onye iwe na-atakasị ahụ siri ike. Enweghị onye ga na-akwagharị m, onweghị onye ga na-agwa m ihe m ga-eme. Anọ m na-agbalị ịbụ onye oyiri Kraịst. Ahụrụ m Chineke n'anya, mana ejichabeghị m Chineke wee kpọrọ ihe otu ahụ ma ekwuwe. Achọrọ m ime ya otu unu si eme. Ma ana m eche o nwere ike onwe uru nke m na-ele anya ịbara nzukọ Kraịst. Ọ bụ na inyere ndị kwere ekwe aka itozu oke ma na-eto. Oge eruola mgbe anyị ga-ewezuga ihe mgbochi anyị, ihe nkiri anyị na iko mmiri nwa anyị.
nwere ike ime dịka ha chọrọ, mana ọ gaghị adị mma nye nwoke dị 14. Ọ dị mma na anyị na Chineke nwere oge dị mma tupu m ebido nke a. Akwụkwọ nsọ kwukwara na Hibru isi 12 na anyị na-elekọta ibe anyị ka a ghara inwe mgbọrọgwụ obi ọjọọ na mkpọrọmasị nke ga-abata n'etiti anyị. Ya mere ka anyị nyerịtara onwe anyị aka mgbe mmadụ na-akọrọ gị akụkọ ọjọọ otu iwe ji na-ewe ha, gbaa ha ume ka ha nyefee ya n'aka Chineke. Gwa ha ụdị igbu oge nke ọ ga-abụ ma na-agba ndị mmadụ ume. Ama m na ozighị ezi, mana aghọtara m ihe iji enwe mmetụta otu isi enwe. Ịma, anyị nwere ike ịkpakọta ekpere ọnụ ma bugara Chineke nke ahụ ị ga-achọ ime ya. Nyefee ya Chineke. Kwee ka Chineke bụrụ Chineke. Ma lee, Chineke ahụghị ihe a mere mgbe m bụ nwata n'anya. Ọ bụghị naanị m ka o wutere. Nke ahụ amasịghị ya, ma n'ezie ọ kpasuru ya iwe. Chineke abụghị Chineke iwe, mana o nwere ike iwe iwe. Ma ọ na-ewe iwe mgbe o ziri ya, mana ọ makwa otu esi alụ ọgụ n'ụzọ ziri ezi. Ị ga-amụta ịlụ ọgụ dịka onye otu Kraịst. Ka anyị lee anya na Mak isi 3. Ọzọ, Jizọs abanye na sinagọg. Ma otu nwoke nọ ebe ahụ nke otu aka ya kpọnwụrụ akpọnwụ n'ihi ihe mberede ma ọ bụ ọrịa. Ma ndị Farisii ịma ndị Farisii kpasuru Jizọs iwe nke ukwuu. Ma ha kpasuru ya nnọọ iwe. Ọ bụ iwe ezi omume, ọ bụghị iwe na-ezighị ezi. O nwere iwe na-ezighị ezi, mana o nwekwara iwe ezi omume. Ma ndị Farisii na-ele Jizọs anya ịhụ ma ọ ga-agwọ nwoke ahụ n'ụbọchị izu ike, ka ha nwee ike nweta ihe ha ga-eji megide ya, nke bara n'iwu. Ya wee gwa nwoke ahụ aka ya kpọnwụrụ akpọnwụ. Nke a masịrị m. Ọ na-ekwukwe banyere ihe anyị kụziri n'abalị. Jizọs maara na ọ chọọla ịkpasu ha iwe, ma echere m na o meziri ya ime ha maka otu ihe. Ya wee gwa nwoke ahụ aka ya kpọnwụrụ akpọnwụ, bulie bịa kwụrụ n'ebe a. O medịghị ya na nzuzo, ya sị ya bulie bịa kwụrụ n'etiti ebe a. Nke a masịrị m. Bịanụ, pụta n'ebe a. Ọ bụrụ na anyị ga-eme nke a, ka anyị gosi ndị ogbi. N'ezie, ọ bụrụ na Jizọs achọghị ime ihe nkiri, ọ gaara ime kpọrọ nwoke ahụ gaa n'akụkụ, hapụ ịkpali ndị Farisii. Mana ha agaghị atụrụ ya ụka. Amaokwu nke 4, ya sị ha, ọ bụ ihe nọ n'iwu ime ihe ọma n'ụbọchị izu ike ka ọ bụ ime ihe ọjọọ? Inwere ndụ ka ọ bụ iwere ya? Ha wee gbasị nkịtị. Ya gagharịa, were iwe gagharịa gburugburu ha. Onye ọbụla si Jizọs were iwe, ruo uju n'ihi mkpọchi obi ha. Ma ugbu a, nke a masịrị m. Ọ bụrụ na ị ga-eme, soro m wulie elu n'ebe a. Ya mere, gịnị bụ ihe ọzọ Jizọs mere? Ya wee gwa nwoke ahụ, wepụta aka gị. Ya ewepụta ya, ma aka ya wee bụrụ ihe a gwọrọ. Ya mere ugbu a nwanne, ọ bụrụ na anyị ga-aghọta nke a n'abalị, anyị ga-amụta ịlụ ọgụ otu Chineke si alụ, na-alụ ọgụ dịka onye kwere ekwe. Ndị a kpasuru ya iwe, kama ọ ga-ahapụga ozi Chineke ziri ya, ma gwagide ndị Farisii, na-eme ka o doo ha anya na ihe ha mere adịghị mma. Ihe Jizọs mere n'iwe nke o were bụ ịgwọ onye ọrịa. Ngwa, anyị ga-ezute gị ma ị ga-enweta ya. Naanị otu ụzọ esi alụ ọgụ dịka onye oyiri Kraịst, naanị otu ụzọ esi alụ ọgụ dịka Chineke, bụ iji ihe ọma merie ihe ọjọọ. Site n'oge mbụ, anyị nọ n'agha. Ụwa nọ n'agha n'etiti ihe ọma na ihe ọjọọ. Ọ nọ na-eme ka mgbe o bidoro n'ogige Iden, ọ kwụsịbeghị, mana ọ na-abawanye n'ụbọchị taa, karịchaa
n'akụkụ ọdịda anyanwụ nke ụwa ọtụtụ ihe ndị a niile akụkụ ụwa ndị ọzọ ajọọla njọ karịa ka anyị nwere ike iche, ma anyị chọrọ nlaghachite nke omume ọma. Ma n'ime oge a, anyị ndị na-anọchite anya Chineke, ndị bụ ihe ọ na-akpọ ihe nke ụwa, anyị kwesịrị ijisi ike karịa na mbụ ịnọchite anya Jizọs, ịdị ka Kraịst site n'omume anyị. Ma anyị ga-amụta otu esi alụ ọgụ dị ka Chineke si alụ. Ma nke a bụ, ị gaghị enyeghachi ihe ọjọọ n'ihi ihe ọjọọ. Ị gaghị enyeghachi iwe n'ihi iwe. Ma mgbe mmadụ mere gị ihe ọjọọ, gị pụọ gaa nyere onye ọzọ aka. Ugbu a, nke a bụ ihe nzuzo nke ime mmụọ. Ọtụtụ mmadụ anaghị enweta ya. Ha anaghị enweta ya, mana elere m anya na ị ga-enweta ya. Enwere m olileanya na ndị na-ele na ihe onyonyo ga-enweta nke a. Ọ bụrụ na ịmụta otu esi alụ ọgụ otu a, ị ga-emeri agha niile. Mana ama m ụfọdụ n'ime unu, dịka m na-ekwu ihe ndị a, elere m anya n'ihu ụfọdụ, ihu ha adịghị mma, ya dị ka ozi niile m na-ezite ọ na-enweghị iwe n'ihi na ha na-eche achọdịla ịgwa m agwa na ekwesịrị m ịlụ ụlọ ga bara onwe m uru. Gee ntị, asị m na ị ga-ekwe ka ndị mmadụ megide gị. Echere m na mgbe ụfọdụ o nwere oge ị ga-achọ ime ihe nke a na-akpọ ijikọta iwe gị. Ma ihe a bụ ụdị ihe bụ mgbe mmadụ na-emesogaghị gị nke ọma, ma ị ma na maka ha ị kwesịrị ịgwa ha okwu. Gị kpee ekpere maka ya, gị yọọ Chineke oge nke ya, gị wee gaa, ọ bụghị n'iwe na ịba mba na ịlụ ọgụ. Gị ji nwayọọ gwa ha, ị na-emeso m agwa ọjọọ, ị na-akparị m, ọ dịghị mma, ebughị m n'uche isi otu ala. Ma enwere m ike ịgwa gị nke a, mgbe ụfọdụ ịhapụ ikwu ọtụtụ okwu bụ mgbe ọ na-enwe ire. Ọtụtụ okwu na-eme na onweghị onye ga-echeta ihe ọbụla. Nwanna, nke a dị mma. Ịma, emeghị m nke ọma afọ ole na ole m bidoro ọlụlụ di na nwunye. Naanị iwe, ịma na ndị na-ewe iwe na-emeri, ha anaghị eme omume dị mma. Ma Dev bụ nwoke nwere ndidi, nwere ogologo ntachi obi, bụ onye nke Chineke. O nweghịkwa ebumnuche ịhụ ihe ghara imerụ ya n'isi. Agaghị m echezo otu ụbọchị anyị nọ n'ime ụlọ n'ụlọ nke mbụ anyị nweburu. Anyị nwere ụlọ ejiri enyo rụọ otu akụkụ ya, ma ụzọ ya bụ enyo enyo. Ma o guzoro n'akụkụ, n'ihu akụkụ ya, mụ onwe m guzokwe n'azụ ebe a, ma ya tụgharịa lee m anya sị, ma ihe mere. Ọ bụrụ na m dabere otu isi emeso m, ịgwa m ụdị mmadụ m wụ, aga m agbagọ. Ya wee sị, ọ bụrụ na nke a gaa n'ihu, achọrọ m ime ka ị mara na amaghị m ihe m ga-eme n'ikpeazụ. O kwughị ihe ọ bụla ọzọ. Iwe wee ya, o tighị mkpu, ọ baa mba. Mana ọ bụ oge ọ bụ oge nke Chineke ya nwe ịgwa m okwu. Ugbu a, o nwere onye nụrụ ihe m kwuru? Ịma, o nweghị ebe ọ bụla ị ga-aga mgbe mmadụ ga-ebido akwa ka m gwakwa gị, kpachara anya gị, ị gaghị emeso m otu ahụ. Ana m agwa gị, ma mgbe ahụ ụmụaka ebebe ruo kwa ọkara otu awa, unu amaghị ihe unu lụgara. Naanị ihe ma bụ iwe na-ewe gị. O nwere onye na-aghọta ihe m na-ekwu? Ama m ihe m na-ekwu banyere ya. Mụ, Chineke kpughere m ihe nzuzo a. Ana m ekele Chineke, ma aga m egosikwa gị ebe akụkụ akwụkwọ nsọ iri, ebe ọsịsa dị mma maka mmeso ọjọọ.
ịnata mmegbu bụ kpee ekpere, gọzie ma mee ihe ọma iji merie ihe ọjọọ. Ọ bụ ihe nzuzo nke ekwensu na-agaghị aghọta. Ndị ọjọọ agaghị aghọta ya. Ọ bụ naanị onye kwere ekwe n'ime Kraịst Jizọs ga-aghọta ya. Ọ bụ naanị otu ụzọ nke onye oyiri Kraịst ga-esi lụọ ọgụ ma nwee mmeri. Ma ugbu a ama m na ọ na-afụ a na-arụghị ụfụ. Ama m n'ihi na anyị na-ewe iwe nke ukwuu. Ọ dị m ka onye iwe na-ewe, ana m agbalị. Ọ bụrụ na ị chee na ị ga na-emeso m otu ahụ, ma Chineke na-asị, n'ezie ọ bụ otu a, ọ bụ eziokwu ka ahụ rụpụtala ọrụ. Onwe onye nọ n'ebe a chọrọ ime dị ka Chineke kwadoro. Ugbu a ọ ga-esiri anụ arụ gị ike, n'ihi na o nwere ike ị gaghị enweta nkwụghachi ozugbo. Ka m gwa gị otu ihe nzuzo m mụtara. Mgbe ụfọdụ ị ga-eme ihe ziri ezi ruo ogologo oge tupu gaa na-enweta ezi nkwụghachi. Ya mere, ọ bụrụ na ị ga-eme ya naanị otu ugboro, ole ma ọ na-arụpụta ọrụ. Ịma, anaghị m enye gị ọgwụ amansi n'abalị a. Ịma, ọ bụghị mmadụ mejọrọ gị gị ga-akpọfe otu agadi nwaanyị n'ụzọ chee ma mkpa gị egbuole ya. Ọ bụghị ihe m na-ekwu. Ana m ekwu maka ụdị ndụ ị na-ebi n'ebe a. Ana m ekwu na ekwensu inwe n'ọtụtụ ndụ ma ị gaghị enweta ihe m ọzọ. Ma gee ntị, dịka anyị na-aga n'iru ịzụrụ otu onye iro si eme ihe, o nwere ike ịkpasa ya iwe ugboro 50 otu izu. Iwe na-ewe anyị maka mmadụ gbafere anyị n'ụzọ. Iwe na-ewe anyị maka mmadụ dechiri ụgbọala ebe anyị na-edobe. Enweghị m oge maka nke ahụ ọzọ. Ọ bụrụ na m na-eche ebe m na-edobe ụgbọala m, ma otu bọọlụ agbafete, m ga-eme, ana m agọzi gị. Ele m anya nke a masịrị gị. Nke ezighị ezi na ha mere nke ahụ, agaghị m ekwe. Aga m agwa ha maka ya. Ọ dị mma. Aga m ahụ gị mgbe m bịara afọ ole na ole ọzọ. Anyị ga-ekwukwe banyere ya ọzọ. Ọ dịrị gị. Ị ma na m na-ekwu eziokwu. A ga-enwerịrị onye ga-anọ ebe ahụ ịkpasu gị iwe. Iwere ha iwe a ga-eme ka ha pụọ. Chineke ji ha akwara ngwa ọrụ. N'ịgwa gị eziokwu, Chineke haziri ya ka onye ahụ were ebe ahụ ị chọrọ idewe ụgbọala. Naanị iwepụ ihe ahụ nke ọ chọrọ iwepụ site n'ebe ị nọ. Eleghị anya, ị ga-emecha ahụ ya ma mezie ya. N'ihi na ọ nọgide n'ime gị, ọ ga-apụtarịrị ihe. Ndị Rom isi 10 amaokwu nke 17. Ejikwala ihe ọjọọ akwụghachi onye ọbụla ihe ọjọọ, ma na-eche ihe nke bụ eziokwu, nke dịkwa mma, nke kwesịrị ekwesị. Na-ele anya ịkarị nkọcha n'anya onye ọbụla. Ọ bụrụ na okwu eme ebe ọ dị n'aka gị, ka gị na onye ọbụla na-ebi n'udo. Ndị mụrụ n'anya, unu asarala onwe unu okwu. Hapụrụnụ Chineke ụzọ, mepere ya ụzọ maka iwe ya. Edewe ya, ma onwe m nwa ụbọ, ma onwe m ga-akwụghachi, ka onye nwe anyị kwuru. Echere m na ekwesịrị ichetara anyị nke a. Mana ọ bụrụ na agụrụ na-agụ onye iro gị, nye ya nri. Ọ bụrụ na akpịrị na-akpọ ya nkụ, nye ya ihe ka ọ ṅụọ. Site n'ime nke a, ị na-awụkwasị ọkụ icheku n'isi ya. Ekwela ka ihe ọjọọ merie gị, ma were ihe ọma merie ma na-achị ihe ọjọọ. Abụ m 37 amaokwu nke 1 ruo na 8. Amaokwu nke 1.
enwena anya ukwu n'onwe gị n'ihi ndị na-eme ihe ọjọọ. Otu ụbọchị agụrụ m aka akwụkwọ nsọ, otu nwa agbọghọ esi n'etiti ndị mmadụ tilie, ọ bụ m nwanna anya ukwu. Emela anya ukwu n'ihi ndị na-eme ihe ọjọọ, ma ọ bụ nwa anya ụfụ n'ihi ndị na-eme ajọ omume. Ihe a nke na-ezighị ezi ma na-akụzikwa akụzi n'ebe Chineke nọ. N'oge na-adịghị anya a ga-egbutu ha dịka ahịhịa, ha akpọnwụkwa dịka ahịhịa. Tụkwasị obi, dabere, nọgide, ma nwee ntụkwasị obi na Onyenwe anyị, ma mee ihe ọma. Tụkwasị obi, dabere, nọgide, ma tụkwasị obi na Onyenwe anyị, na-eme ihe ọma. Otu a ka esi alụ ọgụ dịka onye oyiri Kraịst. Mgbe e nwere onye na-eme ihe ọjọọ, nke mere ihe ọjọọ, enwela anya ukwu n'onwe gị, kama nke a dabere, nọsi ike, tụkwasị obi ma dabere n'ebe Chineke nọ. Dịka ị na-atụkwasị Chineke obi, na-eme ihe ọma. Ma ọ bụrụ na ị ghọtaghị nke a nke ọma, ekwensu ga-aga kwado mmadụ ka ọ bịa megide gị. N'ezie, mgbe ọbụla ọ bịakwutere gị, gị pụọ gaa gọzie onye ọzọ. Ee, ị ga-achịkwa ọchị karịa mgbe ị bido mewe nke a. Tụkwasị obi, dabere, nọsi ike, ma tụkwasị Chineke obi, na-eme ihe ọma. Ma ị ga-anọgide n'ala ahụ, a ga-azụjukwa gị afọ site na ntụkwasị obi, afọ ga-ejukwa gị. Nyefechasị onwe gị n'ebe Onyenwe anyị nọ, ma ọ ga-enyekwa gị echiche nke obi gị. Ịma ugbu a, anyị na-ekwu banyere mgbe ndị na-eme ihe ọjọọ na-eme ihe ọjọọ, ihe anyị ga-eme. Were ụzọ gị nyefechaa Chineke, tụgharịa ma dewe nlekọta nke ibu gị n'ebe ọ nọ. Tụkwasị obi, dabere, nọgide, ma tụkwasị obi n'ebe ọ nọ, ma ya onwe ya ga-eweta ya na mmezu. Ịma ihe nke mbụ ị ga-eme mgbe mmadụ mejọrọ gị bụ ikwu, Chineke, nke a wutere m, ma iwe na-ewe m banyere ya, mana ama m na iwe m agaghị egbo mkpa ma ọ bụ gbanwee onye ahụ. Ya mere, atụkwasịrị m gị obi, ma aga m aga n'iru ịga ozi, ma aga m aga n'iru ịbụ onye oyiri Kraịst. Aga m aga n'iru ikwe ka ọkụ m na-enwu. Aga m na-eme ihe ọma n'ihi na nke a bụ ihe iji kpọ m ebe a. Ma aga m enyefechasị gị ụzọ m, tinyechasị onwe m na gị, ma aga m ele gị iweta na mmezu ihe nke m na-apụghị ime rukwaa puku afọ. Amaokwu nke 6, ọ ga-eme ka nguzozi gị na nguzozi gị n'ebe Chineke nọ pụọ dịka ìhè, ma ikpe ziri ezi gị na-enwupụta dịka ihe nke anyanwụ n'ụbọchị. Nọrọ jii ma zuo ike n'ime Onyenwe anyị. Chere ya ma were ndidi dabere na ya. Emela anya ukwu n'onwe gị maka onye nke na-aga n'ihu n'ụzọ ya, n'ihi onye nke na-ewere ihe obi ọjọọ iji gafee. Amaokwu 8, kwụsị iwe iwe. Ma chefuo iwe ọkụ. Emela anya ukwu n'onwe gị. Ọ na-abụ naanị maka ime ihe ọjọọ. Ya mere, mgbe ihe ọjọọ mere anyị agaghị achọ ịkwaghachi site n'ime ihe ọjọọ. Anyị chọrọ iji ihe ọma wee mere ihe ọjọọ. Iwe bụ agwa na-abịara onwe ya, anyị niile na-enweta ya ụfọdụ mgbe. Mana ihe anyị ji iwe ahụ mee bụ ihe na-ekwu ma ọ ga-abụ ma ọ gaghị abụ nsogbu. Maka anyị na-achịkwata onwe anyị, na-emekwa ọsọ ọsọ isi n'iwe pụọ. Mgbe ahụ ka anyị ga-enwe udo Chineke. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.